Ndewo n'Igbo ndị ọma afọ m bụ Amakekwu. Abụ nwanne ụlọ nwaanyị so na ndị na-akwado ntọala ọdịnala na omenala Igbo. Ndewo. Taa bụ 17 Septemba 2025. Ọgụ afọ ndị bekee, ọgụ afọ Igbo anyị nọ n'ọnwa nke asaa. N'izu Igbo taa bụ Nkwọ. Anyị ekekele enu naanị, ekekele ụwa, kene mmụọ niile ya na Chukwu Okike na-alụ ọrụ ferika. Anyị ekele mmụọ niile na-eche anyị Igbo naanị niile ebe ụmụ Igbo bigasị na mba dị iche iche dị n'ụwa. Ndewo nọ. Anyị ekele chi anyị, kene mmụọ niile anyị na-abaghị wee bịa ụwa na-eche na-edu anyị. Ndewo nọ. Tata okwu nji wee bịa taa bụ ife gbasalụ chi mmụọ na ka o si emelụ mmadụ ife. Ọchị ndị na-efe na-emelụ ndị ife. Ọ inye mmụọ enye gị. N'ala Igbo dị iche iche, anyị nwegasịrị mmụọ na-alụ ọrụ dị iche iche. Ndị ichie ebe nna anyị, ndị ichie ebe ukwu nna anyị nwegasịrị mkpa fa na-egbola anyị, nwegasịrị ọlụ fa na-alụla anyị, anyị na-amarụ, anyị na-ada afụ anyị. Mmụọ niile dị iche iche dị n'ala Igbo ferika. N'ọdịnala Igbo, ofu mmụọ ada arụ ife niile, ekele ọlụ eke. N'ala Igbo, ije na isi anị, o nwere ọlụ isi anị na-alụ n'ala Igbo. Nwe ife ụnọ na-akpụ isi anị na be m. Ije na akpari ọmụmụ, o nwere ife ọ na-alụ n'ala Igbo. Ije na ngwo, o nwere ife ọ na-alụ n'ala Igbo. Ije na-alụsị dịgasị iche iche dị n'ala Igbo, o nwere ife fa na-alụsị, o nwere ife eji malụ alụsị dị iche iche n'ala Igbo. Ọ dị dedicated to certain roles. Onye aka ijebe na mmiri ịchụ aja, ịchọ iru ndị mmiri, o nwere ife fa na-alụ n'ọdịnala Igbo. Mmụọ dị iche iche n'ala Igbo dị dedicated to certain roles, assignments. Nwere ife na-alụgasị. Onye aka o ji bụrụ mgbe mkpaji gị, ijebe na mmụọ dị responsible for mkpa maka ogbuola ya, ka mmụọ wee jebe ije. Ọ bụ dịka nọọ ife gbasara mmụọ, ọ bụrụ dịka akwari ọmụmụ, ije chụọlị aja ka o nyere ya aka wee malụ ife kpatalụ na ime na-esili nwaanyị ike, ma o wee jebe ije ya na mmụọ, wee chụba aja ya, wee nwa aka ya esigboro iri mkpa ahụ. Ọ bụrụ dịka nọọ akụ ụba, ijekwa dịka na agwụdịbe nna gị, agwụdị ukwu nne gị, ha nwesịrị onyinye ha nwere ike inye gị. Mana ife na-eme n'ụwa kịta, ọkachasị na-eme n'ala Igbo, ọdịnala Igbo, bụ na ịma anyị niile ụfọdụ
ndị mmadụ ndị Igbo anyị kpọnyere isi n'ụka were tụkwasị obi n'ụka na ụka ga-egbo mkpa niile wee rapụzi ya nke anyị. Ụfọdụ ife ndị mmadụ nọ n'ụlọ ụka na-achọ dịkwanụ na ọdịnala anyị. Maka ọkwanụ chi ndị na-efe ka m kwuru na-emelụ ndị efe. Iji ekwulu mmụọ dị responsible for ife na-akpa gị, ihe ọnya ịkọwala ya wee jebele ya eji ya wee nyere ya aka wee gbala ya mkpa. Ọ dị mkpa ụmụ Igbo, ụmụ ọdịnala Igbo, na anyị na-aghachila azụ na-ebele anya na mmụọ niile dị na be anyị nwegasịlụ ife ha kwesịrị ịdị na-emela anyị. Azụrụkwa m onye eje n'ụka, ụka dịkwa mma, mana ụka amalụsị ife niile. Anyị ga na-adị na lue ọnọkata ije n'okwu nne gị, jee na-agwụ dị n'okwu nne gị, jee chụọ aja ị kwesịrị ịchụ ndị ichie nọ n'okwu nne gị, aja anyị n'okwu nne gị maka onwe ngozi fa ga-enye gị, fa ga-emere gị ka fa wee gozie, maka ọ inye mmụọ o wee nye ya. Ijekwa na nke dịbe nna ya ịchụ aja ị kwesịrị ịchụ, ife fa ga-emere gị erika. Ijekwa na mmụọ dị iche iche n'isi anyị na be nna gị, o nwere mkpa ọ na-egbokwa, o nwere aja ị kwesịrị ịchụ, ife na-akpa gị kọọlụ ya onye emeela gị. Nye ụmụ ọdịnala anyị ga-akaba arụ, maka ụfọdụ n'ime anyị dị ka ọ bụ nna anyị gafegoro, nna nna anyị gafegoro, anyị enyenụrụ ife, anyị achụnụrụ aja, anyị enyenụrụ fa nni. Ọ dị mkpa na anyị na-enebela anya n'ụmụ ife dị otu a n'ọdịnala. Nakata ịlọta nna ya gafegoro, nne ya gafegoro, ije chụọ aja ị kwesịrị ịchụ, maka ọ bụrụ na ị chụrụ aja ị kwesịrị ịchụ, o nwere ife ọma nwee ike imelụ gị na mmụọ, maka ọ ga-anọzi na mmụọ wee nwee ikike ịdị nakọta ọbịa bịa gọzie malụ ka ime malụ ka anyị mee, maka ọlụva ndị ichie. Nna gị gafegoro, nne gị gafegoro, o nwere ikike ba nwere, fa na-abịa, mana ọfa nọdụ ọfụma fee wee nwee ike dị na-abịa nye ọnọkọta ị na-adị chụọ aja. Gị bụ nwa ọdịnala, aja ị kwesịrị ịchụ ka ị wee nata ngọzi si ya. Aja ka anyị ya na-achụ, aja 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 aja. Otu esikwa achụ n'ụlọ ụka kwa, n'ụlọ ụka na-eme akwa na enwe ndị na-eme tithe offering, offering from ka aja ka ọ bụ, maọbụ ndị na-ebute ma ji bụrụ ewu jee ụlọ ụka, ife a na-achụ aja offering, afọ ife ka ọ bụ. Ụmụ Igbo, uche anyị ya dị, maka ụfọdụ n'ime anyị ụmụ ife na-esisila anyị ike bụ na ịmụ ife anyị negasịla anya na uche anyị adịrị ya n'ebe a, maka ngọzi anyị na-eche anyị ka uche anyị wee dị ya. Ụmụ Igbo, ụmụ ọdịnala Igbo, ndị ewonụ, asị m na ọ ga-adịlụ nwoke na nwaanyị mma. Na taa bụ Nkwọ, asị m ikuku Nkwọ ọma ya kusa anyị, ikuku ndụ, ikuku akụ na ụba kusa anyị. Asị m ikuku taa ya kupụla anyị
ọchụ, kupụla anyị oke, kupụla anyị kpakpamkpa, kupụla anyị omekwa, kupụla anyị ife na-akpuchighị anyị azụ. Taa bụ Nkwọ. Omegbo, ọ ga-adịrị nwoke mma, ọ ga-adịrị nwaanyị mma, bụ unu niile so na-akwado ọdịnala omenala Igbo wee sị na nke anyị ama nna na nke anyị ama mfu. Ọ sị m na ọ ya adịrị anyị niile mma. Ife ọbụla bụ ife dị mma, anyị ncha tinyela akata, ife na-eweta ndụ, na-eweta agamniru, na-eweta akụ, na-eweta ụba, na-eweta udo, na-eweta ọṅụ. Anyị tinyela aka anyị na-eme na ọ ga-agazi na anyị kwụbara n'aka ọtọ wee kwụrụ n'eziokwu. Ọkwa eziokwu, maka ịbụrụ nwa ọdịnala ya akwụ n'eziokwu, kwụsie n'eziokwu ihe, na-agbalị ajọ ife ọsọ, na-agba ka ụkwụ gị ra. Asị m na ọ ya agazila anyị ncha na Eke, n'Orie, na Afọ, na Nkwọ. Ndewo na ụmụnne m, ọ ga-adị na mgbe ọzọ. Mgbakọbịsịa m.